Mmemme ọfala ikpeazụ na ife ọ pụtalụ n'ebe ndị Igbo nọ dịka eze ọdịnala na Anambra Steeti merubere mmemme ọfala ikpeazụ ya. Abịa n'ala Igbo, mmemme ọfala ikpeazụ bụ nnukwu mmemme dị egwu eji asị eze ọdịnala, bụ nke ndị Igbo na-akpọ igwe maọbụ eze ya na nke ọma, bụ mmemme eji ekwupụta na ọ gabagozi ịlakwuru nna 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 ya nakwazi Chukwu Okike Abịama. Anyị kwenyere na igwe maọbụ eze anaghị anwụ anwụ ma ọ bụrụ na afọrọzi ha karịa, mana ha na-eme njem malite ya bụ njem jebezie ụwa ọzọ ịnọnyere nna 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 ha, ma na-arịọzi ka nna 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 ha na-echekwazi ndị ọ na-achị. Dịka omenala eze siri dịrị, eze anaghị anwụ anwụ, ọ na-adị ndụ ruo mgbe ebighị ebi. Mana eze na-alakwuru ndị nna nna ya ha ebe ha nọ na-ezuru ike, ma ike gwụ ya ebe a nọ. Ọ igosi na igwe agawagala ibe nna nna anyị ha nọ. Ọ bụrụ na ọ nwụrụ anwụ, ebe igwe ha gawara ibe nna nna anyị ha nọ, ha ga-ete anya n'ala, lekọta onwe ha anya, tinye aka weta onye ga-anọchite anya igwe ga ibe nna nna ha nọ, ka o nwee ike duzie ọha ọfụma kara nke onye ọzọ dugoro ya. N'ụfọdụ oge, ma ọ bụrụ na ọ bụrụ na obodo dị iche iche n'ala Igbo, ọ bụ omenala ma ọ bụrụ na igwe ma ọ bụ eze rapụ ụwa a ma elie ya, na mmemme ọfala ikpeazụ ga-amalite, bụ oge ndị eze ọdịnala si obodo dị iche iche ga-abịa sizie igwe ya ji iji ya ọfụma. Emerube mmemme a dịka ndị ụlọ mgbasa ozi ABS si wee bịa na mmemme ọfala ikpeazụ nke igwe Isulo Kingdom na kansụl Orumba South na Anambra Steeti. Mmemme ọfala ikpeazụ nyere eze ọdịnala ọbụla n'ala Igbo bụ nke a na-eme ma ọ bụ na-emerubecha mmemme akwamozu, bụ ebe ndị mmadụ na-abịakọta, ndị enyi ya bụ eze ọdịnala ahụ, ma ndị igwe ibe ya ma ọ bụ ndị eze, ndị nnọchiteanya na gọọmenti, ndị enyi ụmụ ya, ma ndị ọgọ, ma ndị na-echere ha eze echiche, ma otu dị iche iche na-abịa na-akwanyezi ugwu ikpeazụ nyere ya bụ eze ọdịnala jebere ihe. Nwa ya nwoke nke mbụ ga-anọrọzi ya na ụmụnne ya ndị nwoke na nne ha ewee merube mmemme dị iche iche dịka omenala si wee dị atụrụ anya eji akwanyere igwe ma ọ bụ eze ugwu na mmemme ọfala ikpeazụ, bụkwa oge ndị mmadụ ji ejikwa ohere ahụ wee na-abịa na-akwanye ugwu ikpeazụ. Isulo Community na kansụl Orumba South na Anambra Steeti nabatara ndị mmadụ n'ụdị pụrụ nnukwu iche dịka emerubere mmemme ọfala ikpeazụ nke eze ọdịnala ha hụrụ n'anya nke ukwuu, bụ His Royal Highness Igwe Sir Architect Felix Chike Mmaduka Chinyerugo nke mbụ na mbụ na Isulo Ancient Kingdom, bụ onye gakwuru nna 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 ya n'abalị 26 n'ọnwa Eprel afọ 2023 ka ọ gbara afọ 69, dịka ọ gbachara odibo dịka eze ọdịnala ha afọ ole ma ole. Mmemme ọfala ikpeazụ a bụ nke e mere na Ịkpa Nwachukwu Primary School Field dịka omenala ndị Isulo si wee dị, bụ nke eji wee wetazi n'isi njedebe ọchịchị ya bụ igwe ndị Isulo, bụ onye lakwuru nna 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 ya n'abalị 26 n'ọnwa Eprel afọ 2023 ka ọ chịchara afọ ole ma ole. Otu n'ime ihe dịkarịchara mkpa tụrụ n'anya gbara akaebe ya na mmemme ọfala ikpeazụ nke igwe Felix Maduka bụ mmerube mmemme ndị igwe bịara mee na ya bụ mmemme. Ndị igwe nke onye ndu ha bụ onye isi oche Orumba South Traditional Rulers Council, Igwe Bernard Emejuo, bụ eze ọdịnala ndị Eziagụ Kingdom, merubere mmemme anụa bugharịa oche che ya iru azụ iji wee gosi na ndị Isulo enwerozikwa igwe kịta. E nwetara ozi na ya bụ oche a na-ege ebughachi ya azụ otu o tosiri isi dị ma ọ bụrụ na enwe igwe ọhụrụ. A akwa ikpeazụ oyi were pụta n'obodo ka oyi were jee ibe ndị nna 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 ha nọ. Dịka omenala eze siri dịrị, eze anaghị anwụ anwụ, ọ na-adị ndụ ruo mgbe ebighị ebi. Mana eze na-alakwuru ndị nna nna ya ha ebe ha nọ na-ezuru ike, ma ike gwụ ya ebe a nọ. N'ụbọchị nke taa, ndị igwe Anambra Steeti bịara ka anyị mee omenala anyị na-eme ma onye otu anyị jere ibe ndị nna nna ha nọ. O mekwarenu atọ m gosi na Isile nwozi igwe for now. Mmemme ọfala ikpeazụ bụ nnọọ mmemme dị egwu, maka na mmọnwụ dị iche iche gbagasịrị, ma ndị isi ụlọ si ebe dị iche iche bịara ya bụ mmemme. Emerubere ya dịka mmemme omenala ha si wee dị. Ndị eze ọdịnala, ndị nọ n'okwe ndọrọ ndọrọ, ndị oji ego achị ego, ma ụmụ nwaanyị si ebe dị iche iche n'ala anya bụ Naijiria bịagasịrị ịkwanye ugwu ikpeazụ. The representative of Yoruba South, incumbent Honorable Emma Nwafọ. Eziagụ Isulu, anyị ekele unu. Thank you. Orumba, anyị ekelezuo unu. Mkpụrụ aha nke nwa, nke mkpụrụ aha nke mmụọ nsọ, ozu oke wee kwee. Acrobatical dancers and the best recognized nation by United Nations Organization. Anyị nwe ihe lemon Orumba South iji ee. Ma agbata onye ụmụ nze kenji eri eke, ọ dịghị aka n'ụzọ ọrịa ka a na-eme. Anyị na-ekele the traditional rulers, the honorable members. Biko, onye anyị ji were zukọta anyị. Mana isi na nwere ndị mmọnwụ. Ejeiki. Ejeiki.